Yes, guys, good morning, good afternoon, good evening, wherever you're watching from. Please like, subscribe, and share, right? Hit the subscribe button right here. Check this out. It's on Amazon.com, Hip Hop and Igbo Culture by yours faithfully, Martin Ifan Quick is the Rock. Dialogue is also available at St. Teresa's Catholic Church, Umumia, also available at St. Michael's Catholic Church, Apache. Dialogue. Where people don't visit, they move out here, and ain't no telling who you might see up in Lenox Square. I don't know about you, but I miss the Freaknik, cause that's when my city used to be real sick. People from other cities used to drive for miles just to come and get a taste of this ATL sound. Just follow a player. Make my own move. Call me a mail. Monday night, you know things change with time. At the city back looking like 8 and 9. All the homies on the south side up in the Ritz. Tuesday night, the Velvet Room, same old, cause they on Wednesday. Strokers, I don't go no more, cause they don't know how to treat you when you come to the door. Thursday night was plush, but we moved with fuel. And I'll be up in the booth, drunk, acting the fool. Friday night, at Kaya, they still got love. And the shark bar be popping like it's a nightclub. Saturday, still up the easy, the easy. You can find me up in one Tuesday, Sunday. Need some sleep, please. I'm on my way to the deck to hit jazz and teens. Welcome to Atlanta, We're the place where the ride of the dance like every day. Big BC, twisting gangsters roaming. Your body don't stop till 8 in the morning. Word. I knock on the door. Who did it? The key in the room. I split this clean. As a matter of fact, I split the team. No blood on the sneaks, gotta keep it so my kicks is clean. I get the cream. Cops see me flick my beams. I'm allergic to Dr. Crab and a histamine. Oink, oink, pig, pig, do away with the pork. Only silverware needs a steak knife and a fork. Did you forget the Ludacris, Johnny Rockets when I shoot the cannon? The woolly mammoth saber tooth. Bite your tongue. I won't stop until I'm rich as the white so come. I pull up in a black Lotus. Your plaques are bogus, so I strip them off the wall. Waiting for my cue to corner pocket 8-ball. You racking them up. I'm big paper like pancakes, stacking them up. In fact, I'm slapping them up. Cadillac in the truck. I can't lose with 22s. That's what's up. Running in the back up. Better than In the back, what's up? Yo, whoa. Yo. Welcome to Atlanta, where the plays play, where the ride of the days like every day. Big BC, twisting gangsters roaming. Your body don't stop till 8 in the morning. Remix, hey, where the ride of the days like every day. Big BC, twisting gangsters roaming. Your body don't stop till 8 in the morning. Till I walk in. And I usually don't leave until the thing is. But In the meantime, in between time, you walk your thing, I walk mine. I be going to down City 83. it's the Lake Show MC rivalry. When frozen bad ice was the place to be. You was riding, you was bumping your homie. Shot I'm the MVP. most valuable player. Make my own rules. Call me a mail. Monday night, Tuesday club. Tuesday night, hop up in the Velvet Room, get stuck. Wednesday, hot man strokers on lean. Thursday, jump clean, and I fall up in crew. Friday, sharp bar Kaya with Frank Ski. Right on the floor is where you can find me. Saturday, Pick up the heat till you're cheesy. You can find me up in one Tuesday, Sunday. Cause on Monday we be all again. Holla, yo. Welcome to Atlanta, where they ride on the things like every day. Big BC, twisting gangsters roaming. Your body don't stop till 8 in the morning. When they ride on the things like every day. Big BC, twisting gangsters roaming. Your body don't stop till 8 in the morning. Welcome to Atlanta Remix. Hey, where they ride on the things like every day. Big BC, twisting gangsters roaming. Your body don't stop till 8 in the morning. It's a man here to tighten your seatbelt as we take you on this smooth ride. Let's go! It's the morning drive on 103.5 Ebola DFM, keeping your morning engaging as we take you through the smoothest ride on radio. From 7 a.m. to 9:30 a.m. Getting your morning inspired, be informed, let's interact only on the morning drive. Make it a date with Martin Ifan Quick, aka Meta. And Tracy F.E. Emenari, aka Class
from Monday to Friday from 7 a.m. to 9:30 a.m. on the morning drive. 106.5 FM. Jump, jump. Jump, jump. Jump, jump. Jump, jump. Don't try to compare us to another bad little fad on the Mac, and I'm bad. Give you something that you never had. I make you broke, wiggle and shake your rump. Cause I be kicking up fuck that makes you wanna jump. How high, real high, cause I'm just so fly. A young, lovable, huggable type of guy. And everything that's in our back with a little slack. Cause inside out is wicked, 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 whack. I come stopping and so pumping to keep you jumping. R&B, when I'm jumping, ain't nothing soft about Chris, cause we all at. So when they act, do they rock, they believe it. Jump, jump. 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 Jump. I like my stuff knocking. I love it when the girls like chalking. But the AWDYMAC. Yeah, you know me. I got you jumping and bumping and pumping, moving all around. Cheek in the mix, I'm ready to take a step back. They try to step to the max, then they got jacked. To the back, you be putting the years. That's coincidental. Act like you know it, don't be claiming that's mental. Two good kids with a flow you ain't never heard. Ain't nothing affecting you can understand every word. Word to the real melodies. The daddy makes you say you MP. Jump, jump. The max that'll make you. Jump, jump. A daddy Mac will make you. Jump, jump. Chris Cross will make you. Jump, jump. All right, all right. Jump, jump. The max that'll make you. Jump, jump. A daddy Mac will make you. Jump, jump. Chris Cross will make you. Jump, jump. Now, the melodies of this and that is that Chris Cross ain't coming off flat. And for all y'all suckers that don't know, check it out. Some of them gotta rhyme, but they can't rhyme like this. Some of them can't rhyme like this. Some of them gotta rhyme, but they can't rhyme like this. Some of them gotta rhyme, but they can't. Yes, it's very important that right about it that you just jump. You have to go. You may tell one exercise. You have to go because I did this morning as we ball into this particular edition of Bit This Platinum on the 103.5 FM. On I do come name exercise. Yes, believe that we are here, up in here, to stop the imperialism before her Iberiberism no total agony. And this is how we ball into this one at Bit This Platinum on the 103.5 FM. Okwanomo wakana about metal. Oh, Wembo classic. Yes, what is it I did this morning? Yes, I say no ụmụ ndị nke na-abụ most times if na ha na-allow na so many the other room not for na dey kwugbo okwu say na men are trash, men are not, no, men are nothing, but mmadụ na-ajụ ya ị na-asị na men are nothing, why are you still going to them? Ka ife men na emesịkwa akwụkwọ ngị na men ka ị dị ife bụ ife a Onya ka na-ajụ Simi n'ụtụtụ a. Simi wee sị mbakwa na nke nya nwakwu na ọ bụ okwu otu a ka o si wee dị on a very good day. Na as a matter of fact, n'ọkwa DS ya dị egwu a. Egwu ọgụ wee say that na men are crazy. But na nya nwaka chọkwa one on her bed on a very good day. Ọ sị na DS ya dị na ide egwu a. Gwa ya ọ ya selụkwa ahụ. No ya ka o ji nwa kịta wee cast ya for everybody. Maka mgbe Simi gụsịrị egwu everybody na-asị ya ọ ife na-ekwu. Ị na-akọwa na ibu na Adekunle bụ your husband. Dịkwu crazy ka isi wee na-ekwu ife a. Ịfụ na the man yọtago ụmụ ife ọchị elu n'isi onwe ya on a very good day. Ọ dịgo ka ọ ga-esi dị akụkọ otu ikpọju ka isi amabatagodo na nke ụtụtụ afọ.
This party right here is your party, right? You get involved. Send SMS or WhatsApp messages on 08096661035, and then you become part of the party up in here. We celebrate you this morning. Can they find a celebrator around you? Birthday, anniversary. Can they be chieftaincy title? Then I we here now. I celebrate you again. Get involved. Let's celebrate you right now. Before we get into the celebration, I just want to give tribute to a great broadcaster, Anambra State, where TV fell. He was the person move, station to station, and I want to acknowledge him this morning. I want to say rest in peace to Michael Wangu Jr. In case you never know, yes, actually, he recognized all the way over time now broadcasting in Anambra State. I just have to pay that tribute to that man. When it comes to broadcasting in Anambra State. Can I get information about and everything? We'll let you know. Go see Yotago. Yes, in this life, you need to, stay focused. I have a message that you need to stay focused because a focused fool will achieve more than a distracted genius. So we need to stay focused. If you go today, I know Michael Jr., Mangu Jr. this morning, he used to be, around but today, or just like that, Chineke would go back with it. But the most important thing is the impact we leave in this lifetime. You see, the impact we leave, is still there, is glaring, is there. I want to see Ndike I get celebrating Nototua. As I right now, the first person I get celebrated to go to Nototua, where Bulu Ghostface Killer, American rapper from New York, born May 9th, 1970. And I say again, happy birthday. Yes, what go say they get involved. Let's celebrate you too. Send SMS or WhatsApp messages on 08096661035. Today is also the birthday, of very important now entertainment, an American actor, but we're getting into all of that. Today is the birthday of Billy Joel, American singer, songwriter, and pianist, born May 9th, 1949 in New York City. And I say again, happy birthday. Yes, all the good people say I get celebrated in a GP. We send their SMS or WhatsApp messages on 00966661035. Today is also the birthday of Rosario,
Dawson, American actress, singer, and activist, born May 9th, 1979 in New York City. All the in New York to this morning when I celebrate to go there and see again. Happy birthday. Today is also the birthday of Lisa Ann, American sports radio personality, born May 9th, 1972. And I say again, happy birthday. Yes, get involved. Can I celebrate? Yes, today is also the birthday of John Corbett, born 1961, American actor and country music singer, born May 9th, 1961. And I say again, happy birthday. Yes, it is celebration galore up in here. Dana Perino, former White House press secretary, today will have birthday, born May 9th, 1972. And I say again, happy birthday. Yes, it is unfolding. I am about go na Jaketa. Kai celebrating the celebrated this morning. Go see I go to Naija. Makai when the Kai get celebrate. You have to go. One of them say under pressure. Say under pressure. Or more than under pressure other day. But we celebrate him this morning. Yes, Kai na bata Naija. Onwe nwoke akpọ Negro na plane. Osifa ni na anya na crayon. Na enwelo anything no dey akpọ Negro. No, it's either black, white, yellow. No anya nwa be ihe gafu n'ime aba. Na mma na akpọkwa na Negro again. Na if ya bụ black man. No if ya bụ n'isi onwe ya African if you want to say it right. Akụkọ otikpoju. Yes, I am Abatagona Nijakita. I celebrate Ndike celebrating Ototua as today is the birthday of Ernest Shonekon, former president of Nigeria, born May 9th, 1936 in Lagos. And I say again, happy birthday. Yes, we are celebrating. Get involved. Let's celebrate you. Yes, today is the birthday of a legend. Moke Pelegu on a very good day. Nanaija, he was a voice speaking for, the voiceless, a voice speaking for the oppressed. We are talking about no other than Ras Kimono. Today is his birthday. He was born May 9th, 1958. And I say again this morning, happy birthday. Yes, it is posthumous, of course, but we have to celebrate Kimono. Kimono. It was, something else. If reggae musicians all over the world, now Delta, Anambra, they perform or just to, give that tribute to Kimono. I know them, man. So we appreciate Kimono for all his contribution. I'm an airborne honor that he is resting in the bosom of the Lord. Today is also the birthday of, Nigerian singer. Back in the days, Wesai Alambe. Today is his birthday. He goes by the name Brimo, born May 9th, 1986. Happy birthday. Yes, get involved. Can I celebrate? Send an SMS or WhatsApp messages on 080 9666 1035.
Today is also the birthday of, Foshon Williams, a Nigerian politician born May 9th, 1948 in Lagos. Happy birthday. Today is also the birthday of a Nigerian politician who goes by the name Jim Nwobodo. May 9th, 1940, he was born. Happy birthday. Get involved. Can I celebrate because I did this morning? You have to go. That's what I'm saying. Celebrate. You are worthy of the celebration. Accolade. You deserve some accolade. So, and they celebrate the birthday, anniversary, chieftaincy title, Kirifanema around you. We are here to celebrate with you. Onye Solonya Abolo celebrate Wanya Madanabo na Kugodo on a very good day. You have to go. All of a sudden, with Okunabo, and with Okunabo, and we are talking about Mvonos and a GLK. You celebrate the person, can go and we pick your weapon put now Chineke for your meat, you celebrate your own will come your way. Akoko Otipoju. We must learn to help each other as a people. We say that witchcraft is not flying at night. No one heard you to her. Now, witchcraft. I say witchcraft is when the hatred you harbor for someone who does nothing to you. No one witchcraft. No one off witchcraft. No one NFF and ass and no one NFF anything. No need Gonya Jude when I fail everywhere. Now no hopeful this year. Because right about it, we must proceed to give you what you need. Satisfaction, guaranteed. It's time. Let's get ready to rumble. It's about time. I spot all the pianism before all Iberiberism. If any go to Nigeria this morning, and we must talk about it all. Nwaanyị jelu ka afụli ụzọ and ebe ọ jezi ka ọfụ ka afụli ya bụ ụzọ on a very good day. Nwoke na-afụ ụzọ wee tụbịa ime akụkọ yọtago otikpoju mana first anyị ebugoro ụzọ kwa ke na we need to maintain or to build on reading culture ka ọ dị in our society. Ọkwanya melu yọtago Unizik library ji wee move wee jene donate akwụkwọ in schools, in secondary schools, ka wee make sure na ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ na-agụsikwa n'ike ka ha si kwesị isi ya. Mana ya mere anyị ji elutelu gị maka hip hop and Igbo culture, a book authored by yours faithfully, Martin Ifeanyi Chukwueke Eze number the first, the one them are called Metal, already available on the 103.5 FM, Amazon.com, it is also there. St. Teresa's Catholic Church, about St. Michael Catholic Church in Abacha. You will also find it. But this is how we're balling. Akụkọ nke izi anyị ji webata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasara simi na di ya yọtago simi nwere egwu ọkụ yọtago ndị mmadụ wee na-ajụ ka ezi ide egwu bụ ife a egwu a bụ Men Are Crazy, egwu a official Tiwa Savage n'ime ya yọtago ndị mmadụ na-ajụzi ya nne ka ezi ka isi wee kuzie na men na nwezi na ha na-ekuzi eko ọ sị according to the woman bụ nwunye Adekunle Gold ọ sị that Adekunle Gold bụ ihe nyere ya the idea of that song onye masị ya dee na Men Are Crazy. Na okay na afọ no men na-ese akọsụ problem of men n'isi onwefa nwaanyị a nọrọ onwe ya di ya move osi aka edi egwu a gụọ nwoke na-eke eko ọ gụọ ya ọsịa ngwa adịkwazie I still have one in my bed or floor or adịkwa at the end of the day a na-ajụ ya ajụjụ ọ sị it's funny because my husband gave me that idea. He was like, babe, how are you going to do this song? He was like, Men Are Crazy, and I still want one in my bed. Mana, he check it off. Man, all the quote the go about this boy. Yeah, can you imagine? But no, I can hear me. I when I got to do still. Well, because that's the one that do her and was Tiwa
kedu dilo Egwu egwu bụzi ife a. No, so not men are crazy. And the president of this country, so Nandia Lequifa, on a very good day, Keki is pushing Gifa. Ona kwa no nwoke kwa bụ onye nyere the idea ya jekwa je ego ya bụ egwu so egwukwana odile egwu agụ wee na-aghọta na ọ bụrụ sọsọ ya nwa just bilite one day si na ya chọrọ egwu that men are crazy o maybe na ọfụgwụgodo being that na o nwekwuru one but I don't think na ihe nchere ya bụ na just egwu ka ọ na-agụ being that ha na-entertain no yes because na otu ajụrụ ngoro ngwa ya nkọwa na ha nwere ike ịkọwanwu so eji gosi gị na just for entertainment ka ha ji wee tinye ya na men are crazy okay na mana back anyway ka na-ekwukwu ya ka esi ekwu ya agbụgoro na onwe ndị na-epik offense ọ na obodo a ka anyị nọ mmadụ tipụte tie kolo mental onye ọbụla si jebe onwekwa ya sị na ya feel bad na afọ asị ya onwe okwu ekwulu editing mana nke a mazị ihe ji anụ ọgụ maka na separate ụmụ nwoke wee mana anyway it takes a crazy man to go to the wife and say then ụmụ nwoke dị crazy okay now anyway also after recording like 2 verses to the song I was like something was missing like someone is needed then I reached out to Tiwa Savage although she was in a different brand what they do basically Nanyani Abolo the same kind on a very good manner at a time on LA then she recorded her own verse send there her tide is here at the end of the day ọbụna ya bụ egwu adịgokwa pursuit to music mana anyway bata n'ụtụtụ anyị gwa anyị filo ihe niile akụsi ahụ food right about now yes onwe nwoke na-afụ ụzọ ndị polisi jidere ya mana bifo abịa jide ụfọdụ na-abịa ijide ya mana ọ na-afụ ụzọ ihe mekwa n'ụlọ bụ na o nwee madam yotago move o nwee problem na-ajụ kedu onye ga-asọlve this problem o wee jebe yotago na nke nwoke na-afụ ụzọ a fortune teller si ọga biko fụlụ m ụzọ the man instead of ịfụli ụzọ the man hypnotize in the sense that like take advantage of her o nwee ife some people ụmụanya magic on a very good day this is not magic it is science hypnosis all the possible on a very good day ifo ihe ka ndị India fa na-eji ejide agwọ like enwere ike gbolu hypnosis megide agwọ before mali na-eme na agwọ na-emefe fashion because na ha hotalụ the science dị behind it at the end of the day so onye nke a nwere intelligent to an extent onye mere o ji wee use wee hypnotize the woman amazi fọ na-eme o wee mebe ife yotago na-get the woman involved in the activities of the other room before amali na-eme the woman adị n'ime yotago ọ ga na-ajụzi ya ka ihe mee no cheki bezie ọ bụrụ na nwoke o je ka ọ foli ụzọ now following her visit to Saminu for an interpretation to her dream, she was hypnotized and defied. Ihe ọlọ na nlọ bụ na ọ fụrụ mamia na nlọ na mamia bụ wish na nlọ ọ na-aghọtalụ the thing ọ wee sị ka ya jekwu Saminu ka Saminu kọwalị ya ife na-eme Saminu wee sị don't worry I will explain this before amali na-eme ihe change the chamber ebe Saminu nọ wee hụọ the other room nwanne m nwaanyị kedu ihe inwe ekwu na ihe aka iwe na-agakọ n'iru steeti ihe na-emekwa n'ụwa so ka ọ yitapụ ka ọ jee ka ọ sọtụ solution ka ọ fụli ụzọ ka ọ fụli ụzọ o je ka ọ fụli ụzọ ọ nwere ike kwa n'ụwa ka ihe ọ na-afụ na nlọ na-enye na nekwa ihe na-achọ ime na wee ga dabanye na nke bụ the worst so onye bụ instead of help onye nọ na mkpa o were the opportunity wee take advantage of the person kedu ihe ọ na-eche onwe ga-anatakwa ụgwọ ọrụ ya because n'ihe o mere adịrọ mma mmadụ bịa ka ihe ọkwa onye wee mara ihe ọ na-afụgasị na nlọ nwee ike ịkọwalị ọ bụ na ya akọ ihe ebe akọwa nwunye ịkọwalị ọ bụ na ịma akọwa nwunye gaba ebe ọzọ ga-achọwa otu ị ga-esi wee solve problem gị instead of ime nke ahụ o mere ihe ọzọ na-ekwesịrị ime because na o fili na o nwere power kind of magic o nwere ike ime so ọ bụrụ na ọ ga-eyuzo ya to other things ọ bụrụkwa mmadụ ka ị ga-eji nke ahụ wee mee because ọ ya wọkụrọ so na oge ejidesi enyi ike ọ na-edi ịnata ụgwọ ọnwa n'ihe o mee adịrọ mma yes the husband ifejete the case na nke Gombe Gombe the state command of police ebe a ka o jekpe dị ikpe on a very good day they said the victim is 20 years old her husband Bashiru Bello the hair report of the case or said that she only dreamt about her mother being a witch and then needed an interpretation into what she said she saw only for her to visit Saminu and the Saminu
Lord ha in so the other room at the end of the day. No, I be amen. And this Saminu akana back of you for kaketa on akawa kanya ni pesije. You have to go na akawa ko se me ya hypnosis ni so onwe ka esi na agwe okwu na police. Onwe kwa ko si manya akwatali ola ko alebo na ochobago ime mmadu hypnosis again. Also o hypnotize and the police na lie. Anyway, all the go ko ese de. If bata this morning they why you feel the here la ko sa o phone right now. Yes, I batakwa maka ihe ọjọọ na-eme na ya ekwutekwa maka ife ọma because no ife ọma ga-esupasidi ife ọjọọ ịghọtago ya ijekwu maka ife ọjọọ ahụ ka anyị kwuo ka anyị gwakwa ndị mmadụ na ọdụrụ mma bụ ife a na-eme mana nke a mee kịta bụ ezigbote ife ka anyị na-ekwu and anyị na-encourage everybody ka anyị take a suit to this make this kind of move Unizik Library the move that they made they took reading campaign to Anambra schools donating books management of the library bụ prọfesọ Festus Nwakọ onye nwakpọlụfa wee jee na-ekegasị akwụkwọ na schools and ha mere aka ha wee observe World Book Day so that ka ndị mmadụ malụ ịdị mkpa ọ dị na aga na-agụ akwụkwọ na-agụsị akwụkwọ ike on a very good day oge improve our society yotago enwekwa ya na-akpọ self education nke ahụ ị nọrọ onwe gị within yourself na-agụchalụ little by little o nwelụ a particular drug lord ama as Rick Ross ọ bụkwa were cross nke anyị ma nke rapa nke na-abụ ọnụ tie ha ọ dịka agwara agụ the guy on a very good day but recross nke na-agwa gị an uneducated drug dealer ewee na-apprehend ya ojebe nga na US ọ nọzi na nga na US gụsiba akwụkwọ ike gụgide akwụkwọ ọbụla lawyer by the time o ji sizie na nga na-apụta he's now a lawyer so ịgụ akwụkwọ dị mkpa enwere self education you could seek that knowledge yourself. My sister, can you hear when I got still? Yes, I know we are all the time. Knowledge, not the yes. But now I always seek for knowledge. So I can end more Unizik decided to share the books, how anime one book thing. Yes. And he actually going to walk you through the whole place before you really decide to share because I'm a body. Yes. So Hamel of Ma and I hope what others get Yes. Yeah, so one of the one of the representatives is reading books is very important and significant in a student's life. This is because anyone who desires to become a leader must be a reader. That is, if you want to lead, you must read. Also, anyone who wants to become an influential personality in our society must have the habit of reading. This morning, why you feel on hip hop and Igbo culture they are available. So pick it up. It's part of encouraging that reading culture. Yes, akụkọ ọzọ anyị ji webata n'ụtụtụ a wee bụrụ maka fake news. Police pụta wee na-debunk fake news na-emeke rounds on social media maka ọ na-apịa alụ yọtago ofu onye aka ọtụtụ ofu picture ka ọtụta nke ọzọ nwa na ọdozie yọtago tinye na Photoshop mesịa o bupụta ndị mmadụ a na-eti hey o mere eme ka ọ na o mere eme ka ife bụ ife on a very good day. Now the police command in Anambra State pụta wee na-refute a story trending on social media and in some national dailies ebe a nọ na-asị na-egbu 21 soldiers in Anambra State and Owebulu Oketekutase on a very good day. When some people now, mischief king, we could just knock at a put up some mischief. Maybe in a hand and hope na if a man Kwamaga, Anambra State. I don't know what their plans are. But now the police now Kawani have Nukwase, Yotago Fasomono, pressmen when I acquire the Owebulu SP to Kinga, but the Anambra police spokesperson BNOku Yabefe na Wednesday Kokowalfa where said that the report is misleading, unfounded, and a falsehood. And it says the command wishes to state that the report is untrue, a product of fiction and the handwork of mischief makers. In as much as nine to Aketana call everybody in have fake news. I fully on Facebook. I say only here now one why can you when I got the state. Well, because now I got it no is but na you never know good for the news for the same make rowdy. Imalo
na ị na-anya ọfụma ị ga-ama nke bụ eziokwu na nke na-abụrụ eziokwu because na ha ga-abịa twist wia ka mee ya ka o look real ị na-achọkwa ka ezi ka ụdịdị ya so na ka anyị na-uche anyị na-adị ya and ọ dịkwa m otu Mr. gasị wee bịa kọwara anyị na o nwere ihe dị otu ahụ mere before ndị mmadụ ọbanyewe n'ihe ọzọ because na obere otu si ebe ahụ wee escalate wee before ịmara ihe na-agara na-asịkwasị na ọ bụrụ ihe mere eme ma nke a by then emebiwe ego ife melefa na kịta na ha na-investigate na ha ya ejide ndị mere idifa na ha ga-invoke relevant cyber laws on the person's melefa because no ihe ha mesef in as much as na social media ka ha nọ ya or they against the law. Anyway, about this morning, why you feel on a yabe on food right now. Akụkọ ọzọ anyị ji wee nwabata n'ụtụtụ a nwere mmadụ na-agbụ gbalụ ndị polisi debe n'ala mana ka esi wee kpọpụta fa sịfa ka esi efoto fa pozuo ka o nwere ifefa win for Nigeria onye a onwe ka ha si pozuo ka ji bute Olympic n'afọ Nigeria o nwere idi nya with pride na yes na ọ anyị nwa mere ya ebunye ya gbu ebuli ya n'aka yọtago pozu sie ike n'isi onwe ya mana ejigo nwa ya na-akọwali ya my brother nekwa ife ime nekwa ife ọ ga-result to yotago little by little the thing may kick into his head and this thing wee bụrụ a vigilant mob. They shot and killed an assistant superintendent of police in Taraba State. Yotago they said the unprovoked criminal act of gruesome murder of the officer was despicable and unwarranted. As in our hands, the command has deployed in resources to sustain manhunt of the fleeing attackers and bring the perpetrators to the senseless act to book. A na-achọzi pakịta ya ka o si adị n'isi onwefa mana enwefego mmadụ na-abụ ndị nke ọzọ fọzọ ka a na-achọkwazi ka ha bịa zaa ụgbade n'isi onwefa. Now, in a statement, the State Capital Police Commissioner David said the ambush was laid by the vigilant group's commander Ali Diso. Na onye nwale ya bụ ambush wee gbalụ the police officer debe n'ala. Ihe na-ewezi aka ya aghọtazi on a very good day mana kedu ife ga-emegidezi na mmadụ ga-anọkọtazi ọ bụrụzie onye polisi ka ọ na-achụgharịzi n'isi onwe ya otu a just like that. Now, he expressed the command's sympathies to the dead officer's family and the friends and reassured that the people that no stone will be left unturned in battling criminality across that state. Kesin kebo mmadụ nakata o mmadụ bazie na-achụgharịzi onye polisi nwanne m nwa kedu ihe inwe ikwu na nka ka iwe n'aka n'iru still ọ bụrụ dị sọsọ na ọ chụgharịbalị atụgharịba na ọmụkwa n'enu ya gbalị ya dowe like that as if na ndụ mmadụ enwere ife ọgwụ ọbụrụzi m ebe anyị na-aga nke kịta akabụ na mmadụ ada atụkwuzi egwu n'ụdị ọbụla gamatụ egwu Chineke ka ihe Chineke ga-ekwu na ihe anyị na-achọ ime ma ya fọdụzie nke mmadụ sef nke mmadụ abụrụzi ihe ọ na-abọda. Imagine ma ọ bụrụ dị sọsọ na ordinary person for that matter no a police officer ka ha nwere ugotu na ahụ wee gawa ebe ahụ ịga gbalị adịrị chezọ ọrụ ọ na-alụ na society chezọ na ọ bụkwa a father a husband to mmadụ ọzọ chezọkwa na ọ nwekwanụ ndụ nke ya na-asị na ndụ nke ya dịkwa ya mma otu nke gị si wee dị gị chezọkwa na ọ nwekwanụ ndụ nke ya na-asị na ndụ nke ya dịkwa ya mma otu nke gị si wee dị gị mma. So ụdịrị ihe anyị na-eme these days anyị kwesịrị ka anyị na-eche echiche na-edebanye anya n'ife ụfọdụ tupu anyị aga mere no matter what maybe na enwe ihe na-eselo ha picha ya marọ based on the security issue kwa pancha na alụkọkwasị at the end of the day because na all vigilante ka ọ bụ then ọ ma bụ the man na onye mere ihe niile adị wee ensue in the first place. Anyway, na-aga n'iru. So ọ bụgodị na o nwere ife na-ese okwu ọkwa ihe a ga-edozi ịbụ onye ahụ ebu abụrụ ya ga-asọtụ the whole thing out ekwesịkwa anyị nọkwa dozie ya a continue kwa with life na otu esi alụbọọlụ maka na ihe niile a na-emekwa ụkwa ọ dịkwala anyị mma. Anyway, the thing is that lessons a ga-amụtagoro from nke mee na nke Rivers State back in the days o nwere onye nke a na-akpọ Tubaba ọgbọkọ Tubaba nke anyị na Tubaba ka a na-etu the guy ogburu I think all DPO ka ogburu but at the end o mesịrị zaa ụgba ife dịla yotago ka o si adị n'isi onwe ya. That is said so far yotago ịbatazi gwa anyị filo n'ihe niile a kedu ihe ebute this kind of conflict in the first place na ọ target bazi a policeman ka ọ gbalụdebe
Anyway, ọ dịgo ka oge si this morning akụkọ ọzọ anyị ji wee mabata wee bụrụ na ka ndị mmadụ na-eti mkpu na complain about demolition ịghọtago nke ikpeazụ a even somebody like Yemi Alade mapụta wee na condemn ya bụ ife si n'ọdụ ka ịkwanụ ka o si dị mma kedu nke bụ ọdịta ma na-akwatụsi ụlọ ndị mmadụ kedu nke bụ onye a ego ndị mmadụ spendesi esi otu a na-akwatụsi ya but gọọmenti makwa na ifefe ji eme ifefe na-eme at the end of the day na fa na-akọwazi na kịta otu a ga-esi na-emezi ife dị na ya bụ na edemolishie ụlọ mmadụ onye ahụ akwụ ụgwọ ego eji wee demolishie egwu katapila eji bute eji wee excavator eji ebute ka eji wee bute oge ụlọ adị akwụ ụgwọ dị excavator ya on a very good day enwere ike ha na-akọwa na ịmalụ na sometimes na ndị katapila line na a na-akwanụ ụgwọ bife wee buru katapila fa n'isi onwe fa nwanne m nwaanyị ọkwa ifukosi ahụ food ọ dị mma bụ nke azị na eka esi wee kwukwa ya bụ ife the Lagos State Commissioner for Environment and Water Resources Subu Tokumbo Wahab is suggesting a significant policy shift regarding the demolition of illegal structures in the state. Or said that Nihacho now from two also while replying to a comment, or he says he tweeted requesting that a user who called out the Lagos state government for demolishing their buildings in Mende estate at Kosofe, local government area of the state recently should be made to pay for demolition and the cleaning fees. Demolition and the cleaning fees. All the calls on our bag police fetch from no source of demolition. As far as cleaning, you are the so upon the caterpillar line in Kepa, and you find as a chassis clean at the end of the day. Now he says this approach could serve as a deterrent against a building without proper permits or in prohibited areas. One on one, because if you want this commission, I when I got still. Well, yeah, with this time around, but it's what half because no of the same thing. And by state, you can get you to understand that as you are chopped on your boat, you build a behind question. Yeah, so and all your corner, that's now all your bona. You ebe we kwesịrị iri ihe na-enwero papers iri ebe ahụ na onwe ka esi wee gagide wee loan nke na ga demolition onye a ga-akwụkwa n'ụgwọ ya bụ and clean up the whole place. So mana ihe dị na ya bụ na ọ ga-emelụ ha ebere because na ịma ichekọ ịgbakọ ego na-etiri wee wee tinye building wee build a house or structure. And iwe demolition ya ịkọsọ ihe onye ahụ ihe na ya n'iyi ịnọkọ na-ese ya bịakwa akwụ ụgwọ o nwere wee demolition dị ụlọ n'isi onwe nya nke a bụ akala gị kalịkwa gị yọtago ikwetegokwa na nkali gị ọ ihe apụta mgbakwa ụgwọ ka i wee kweta na akalịrị gị on a very good day ọ ga na-afụ ka o si adị this morning onye ahụ na-akwụsị ụgwọ obi ihe ga-abụzi ọ ga-eme ebele na some places. I think maybe na ọ na-ekwu based on ndị edemolish ụlọ fa na-achụgharị ya since and ọ chọrọ iji nke a wee nye onye ọbụla ọsọ na m jide gị ka ị na-achụgharị m maka na ndemolish ụlọ gị na inye m ego gị kịta onye afụzi onye ọbụla eripụ ọsọ n'ọzọ from afa na-asị ọ ga-efe m adọkọ mma anyway, ọ dịgo ka o esi dị ịbata this morning egwu anyị filo n'ihe niile kịta afọ klasik ga-akọla ya one or two ka anyị wee na-agakwa n'iru still. Okay, so maka ndị na-eme ọfụma anyị nwekwara ndị na-eme ọfụma so ka anyị nebanye anya na ya maka na ndị ezigbo mmadụ ka dị so akụkọ ya wee bụrụ odumodu Black bụ onye na-epraise Olamide for his generosity. So according to him, ọ na-akọwa ife Olamide melie oge ya ka na ebido na Olamide bụ onye tinyere na the first private jet ride ya onwe. Then no nyekwara ego which is almost like $20,000. So according to him, when you kuna even with all these things so many na ọpụta akwa bịa na-asị yes na nekwa na mmele onye dị otu ife dị otu ma ọ bụ na ọmụnwa mee ya o ji wee dị successful all these things na o mechara ya all this mana o jiri wee kwuo okwu so na ya nwazi na-asị na nekwa na ezigbo mmadụ ka dị na nekwa ihe o mere adịna ekele just ihe mmadụ bụ na Olamide nwe mgbe ọnụ kata aba ndị pastọ na-asị ya bụrụ pastọ my brother Olamide ị bụrụ pastọ I will support you I'm in support bụrụ pastọ nwa dị because everybody in the music industry in Nigeria nwere very good testimony to say about Olamide onwe onye ọ come across ga-enwe any wrong thing to say. Most of them will always tell you how he improved their lives. Even somebody like Fino
you know, and the rest of them ga kwagi yotago kosi contribute to their career. Somebody like Lil Cash, all of that, all help get a lot of people over time, and he doesn't mind. He keep helping because no hota no yotago by any help and the mother can go you US where help upon when you see on when you yotago. If this morning they buy if you don't need any on food right now. Can you one the sachel gaki when we can wear but where if you don't need any and then can you when a mechi eketa fo where below getting. Yes, all the man and a one night sacrifice. Oh, nyanwa ka iji wee akụkọ a wee na-emechi ekịta afọ and ihe mee bụ na ọ dị ka nwa nwoke nọ na-akọwara ya na-asị papa ị ga-introduce kwara m na to business ị na-eme kpọbanye m ka nsolo n'ife a na-alụ n'isi onwe m ị na-anya ịfụ na some of these actors ụmụfa ka na-ewu iwe from the side na enwe comedians like even some of these people na-emegasị skit ga-anọkọta ife ofu onye ọ na-eme iru ka chi wetara agụ ọ na-eme ihe ọ na-eme na-emesi ike bife ịmali ya na-eme na ọ na-abanyekwa ka chi wetara agụ a na-asị na ọgwụkwọ mbọ onye na-emekwa ka chi wetara agụ ọ na-abanyekwa ahụ so ụmụfa ga-anọ one side like nwa chi wetara agụ ga-anọ one side na-asị degoro ife onye a na-ezuru the act of my papa nna bịa papa bịa introduce m ka nsolu mebe ife a now nwa nwoke ịghọtago ka ọ na-introduce to filmmakers ịghọtago wee kọwa balụfa nekwa na nwa m na-agwakwa the boy na-asị ya yes ịbịagokwa ọlụ nekwa ka esi alụ ya bụ ọlụ crew members n'ebe a ka ọ nọ na-akọwa alụfa nekwa na nwa m at the end of the day mana onye ọbụla na-eme expect na o nwere ihe ọ chọrọ ịgwafa ka ha na-help the boy out ọsịfa unu etiritikwa na onye aka nwa m yọtago gosi na ya ife alụ yọtago ya malụ ka o si afụ ụfụ ya malụ ka o si enye akọ dị ọrụ si adị efu gị ndị kịta onye bu mik atụkwasịrị gị bu mik si akwụ ifu bu mik ọ ngwa ya ebi ya na diset very good day nwanne m nwaanyị kedu ihe nwe kwuru aka ka anyị were agakwadiru stil ọ dị mma otu ngwa si wee sị ka follow na footstep the father so ka na-ayọ ka dịka anyị si wee malụ ọ nọkwugo na ya bụ movie industry and ọ na-emekwanụ ọfụma so and otu si wee nwa ya si wee pụtakwasị ka o soro anyị na-wish ya all the best ịghọta anyị na-hope na ọ ga-ji greater than the father use talent ya wee jee Chineke ozi na ndị mmadụ so ọ bụ ezigbo ife and ọ ya bụ ịdị na-eme nke dị mma because na ị na-eme nke dị mma ị ga-ala akụkọ ka nwa gị solu na ya footstep ịghọta mana ọ bụrụ ya na-eme nke dị nwakacha mba pụtawa ebe ahụ zee gawa the other side so ọ bụ ezigbo ife na nwa gị na-enegalụ gị anya anyway ọ dịgo ka o esiri ọ sị na nwa ya just finish na Babcock University and ihe ọ bụ information communication technology ihe ọ bụ make sense and ọ chọrọ ka nwa ya malụ ihe a na-alụ na film making and management mana ọ sịpa I know they for that kind thing treat him as a member of a production crew na ụmụmalụkwa ka o si eme ọnwụ na-emekwa na ya ka ọ ghara ije na-asị nna lapụkwa n'ọkwa nna anyị sacrifice ịchọ ka e were gị mee sacrifice uche gị dịkwa ya akụkọ otu ikpọju ịbata this morning ka anyị na gị karịara ihe niile anyị na-ekwu maka this morning Loteni ga join nwaanyị na Facebook at ebe ọ na-adị 103.5 FM. Drop your comments on the comment section of the live video. Send SMS or WhatsApp messages on 08096661035. Ngwa bechagoda anyị na apụ takịta afọ na 07034459334. 07045592210. Let's hear from you right now. Hello. Hey, good morning, my brother. My brother, you don't get about first. No. We thank the Lord. Amen. Hey, my brother, you don't again. No. You man, I'm going to say I dem my quite a lot to from classic. You shall learn no from classic. You wear the show I dem. My brother, one of our others are going to be Sapoki Gabaniru. Oh, welcome, Okogo, Gabaniru. I'm a female. But till I don't know, Kuno. Okonya Melij will lose away, but Taki will go to a Kaha Lebata. Ọ
Ademma. gwagwakwana gị na ọ dị mma ị na-achọkwa ihe tia pancake ọga biko tila ya ọnụ n'okwu nwanne m o tila ya ọnụ n'okwu nwanne m okay nke ịmagonu na otu a esi wepụta nke ụbọchị a wee na-ejidesi ndị landlord under bridge yọtago na Lekki gosi na some of the people nyekwa afa na gọọmenti amalọ na ndị a na-enyesi nwe ndị enyere ana in the first place yọtago no ya bụ the thing. Okay, daalụ my brother. Ogbubegokwa anyị batazi ka anyị na-aga n'akara mana right now let's hear from you. Kedu ihe ị nwere ikwu ihe niile anyị nweta meseji na Facebook n'aka Godwin Ogomegbunam and he says happy birthday to everybody celebrating this morning. I na-asị again my brother. Let's hear from you now. Hello. Yes, good morning my brother. Kedu ka ime? Good morning, sir. Welcome. No. Gabaniru o. Akwefugo. Oh yeah, na there medicine. I go for na nwoke izu ọgụ ewelego something kushie nke akịta. But anyway, my brother kpọchi ya na ka anyị na-aga kalia. Oh, I will need to hear from you. Let's hear from you now. Kedu ihe nwe ekwu? Hello. Hello. Yes. Good morning, my brother. Keke ime. Hey, my brother, nekwe jidekwa. No. Hey, you know good ọfụma. Good morning. Akubilo Gabaniru sa o. Amen. Yes. Amen. Yes. Yes, now northern side economy at the time. When I got my brother. Okay. Now, mana nke ị na-ekwu kịta hypnosis eme na nke ọ dịkwa involve na nke ndị eze nwaanyị a na confuse fa confuse ka ọ n'ọfa nwa ji obi fa na-eje. Okay. O megide eze nwaanyị ewe diffuse eze nwaanyị ya okunye nwa olebe mkpụrụ isi by force. Daalụ my brother. Yes. Amen. Daalụ my brother. Thank you so much for joining us this morning. Let's hear from you. Kedu ihe nwe kwuru ihe niile? Hello. Hey, Okogo. Nekwe ajide nnọọ. Ọ dịkwa ngwa afepụsị ndị nke abatasịla onye bata ikụpụkwu ya. Yeah. My brother, when all others are forgetting me, but get about it. Oh, oh, well. Good morning, sir. Ademma. Okay. Yes. Can I go to actually on a classic pancake? Now I got you, my brother. Oh.
Yes. Yeah, one day why? Did you have my charity? Okay. Get that belly in it, Benicia. He said, Amen. He said, Amen. Yeah, you go to the excavator and do it. My brother, Dalo, thank you so much for joining us this morning. Dalo, thank you. Thank you. Anyway, let's hear from you now. What do you have to say about all of this? Hello. Yes, welcome back, my brother. I hit my network. I drum. No. Lutelo Haneza forgive me, sir. Okay, Gabanirusa. Oh, Gabanirusa. Otila on no. Nandi do bitter daddy. Make otu esi we sugar daddy case we mo kwa bitter daddy. Gabaniru brother, Tila on no if I dey put her. Okay. Gabaniru brother, Tila I don't know if I dey put her. Okay. Yeah, so onye nke aje ka follow you ụzọ. Oluzie dia hypnotize ya to bia ime na enu ya. A confuse ya, we to bazie ime na enu ya, no ya but the thing. When I pick up, yes. Mana enekwa anya like abia na nke ikwu nke Anambra na for example otu no si where da obosi and Onitsha and all of that no iki so na the reason why Anambra state government ji amako for those structures immediately na say ngwa say weapon card before where da gbu mother at the end of the day, don't you think so? Okay. Yeah, on at one my brother. No, yeah, Nigeria soccer. Hello, my brother. Thank you so much for joining us this morning. Let's hear from you. Right now. Hello. Hello. Yes. Good morning. Good morning. Hey, yeah. Now, voice they can voice a private jet, my brother. No. Yes. Good morning, sir. Nsowaro, my brother, Tila I don't know if I na maka n'ụtụtụ afọ. Ndị Igbo kwuru mmepe ha na-emepe na obodo ndị ọzọ a na-adị na Anambra dị n'Enugu dị na Igbo nwere ala
won't see people and answer. How to tell you? Look at the letter after have on that letter. Look at all my people. I don't know if I say to them, good. It's just Lagos, not just an need. So we don't have the investment now, not small. Lagos, that's just doing I like it. Manasa by guy, okay. Hello, my brother. Thank you so much for joining us this morning. Man, all the go back with I had the part that I said to investment money because in Nigeria, madam, if I can get anywhere, invest here, you have to go. I want to right. But let's hear from you right about America. Hello. Hello, good morning. Yeah. Good morning, Good morning, my brother. Good morning. I don't know. No. Right. We thank the Lord. Okay. Kind of celebrate with the next of stuff. Yes. Like the back Amen. My brother, Wanyola radio gi o ki we gwazo Haneza afake na bisi apoke gaba ni rusa o. Yes. The good ajike. Gaba ni rusa, yeah? Okay. Okay. Yes, sir. My brother, because banyo the radio, oh, no can it disturb if I know kumana na kakwa ni still. Hello. Okay. Because someone is getting on 1 million and I like to go out for non and I do break and I can have it that don't want to have it. If I get that break for once and I can have it in the movement and that when I want to have what I need to get some, you know, for one and I can get that break for some. You think they have put the book in some of them or than I mean, so I think they can like that, not the what I think it's supposed to use the money. Amen. Dalo, thank you so much for joining us this morning, my brother. Let's hear from you. Hello. Yeah, good morning. Yes, I have Bogopacho, my brother. Welcome. Good morning. Come now, what are you? Hello. Hello. Hey, morning. Kek him this morning. In the whiskey, it to go down, my brother. You know what I mean? The topic of the night is of the Good morning. They are crazy. It's also more than other crazy. Yes. See a debe, nyawa biya see a day be gu ano. See a debe, nyawa biya see a day be gu ano ya mahọ mma. Okay.
because I don't want to get on that. Mm. So that you don't have money for winning. You don't be clear. Who lives in a glass of those close to Yes, yes. This thing goes to gender. Yes. And it's very, very bad. We are human seriousness because I know, but it is a fact. Yes. So, only the one. Another one, the traditional is well, whoever it takes to survival. Yes. Often in the hypnosis, hypnosis has to do with contention. If the person won't get consent as to one to hypnotize here, it will not work. Okay. Oh, Park, because yeah, I get continue this conversation. Dalo so much for your contribution this morning. But let's hear from you now. What do you have to say? Hello. Yes, welcome back, my brother. My brother. Hello. Hello. Okay. Hello. Now, what do you have to say? Hello. Welcome back, my brother. Okay. Now, trade fair. Dalo, my brother. Oh. For joining us this morning.